ụmụ ibe ekene ma ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị m na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke taata na anyị nwa bụ ndị ndozi ọdịnala na-ekene ụnụ. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kenekwa ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe anyị nwekwa ndị ndozi ọdịnala eburukwe batakwa ọzọkwa. Anyị nwa bụ ndị na-agwọ ndị be anyị ọrịa. Anyị nwa na-agwọ ọrịa ekpenta, anyị nwa na-agwọ ọrịa ọcha, anyị nwa na-agwọ ndị ọ na-eme n'isi, ndị ọ na-eme n'ọbara, ndị ọ na-eme n'obi. Anyị nwa ọgwọ na ọrịa ndị agha na-akpọ ndị ndozi ọdịnala, ndị bịara ịgwọ ndị Igbo ọrịa anyị nwa. Mana ndị Igbo amaghị na ha bụ ọrịa obiri n'aja ọcha. Ha amaghị na ha bụ ọrịa obiri n'aja ọcha. N'ọya mere ha ji akụghịrị agha eri akpagharị. Ịgwa ha na ha na-agha eri iwe ewube ha. Ha ma ha na eziokwu ka ị na-agwa ha. Ha echere na-eme ha mmegide. Ha ma ha nọ ndụ ka ị na-azọ ha. Ọ nwatakịrị mmiri na-eri, isi ka inyere ya aka kpọpụta ya na mmiri ebe mmiri na-eri ya. O tibe chọọ ka o jide ga ka mmiri rie gị na ya. Ọ maghị na ị na-achọ ya azọ ka mmiri ghara iri ya. N'ọkwa mmiri na-eri ya. Ọ maghị na mmiri na-eri ya, ị na-achọ ya ka ị dọpụta ya na mmiri, mmiri ya na-eri ya. Ụmụ ibe, aga m akọrọ ụnụ akụkọ. Aga m akọrọ ụnụ akụkọ dị ezigbote mkpa. Akụkọ a dị ezigbote mkpa. Ndị Igbo na-agụ egwu sị, o nwanne m chema akara gị inine, nwunye dị m dị njọ inine, ngwere kuru mmiri m ga-enye nwa inine, ọsị m okwu ọya ụgwọ mmiri mmiri nwa, ọsị eje ya ịchụ iyi, ọsị m echula iyi, eje m ịchụ ọba, ọsị m echula ọba, esiri gịnị inine eze ọba, ọgwụ ụka bụrụ ilu. Ụmụ ibe amụ na-atọ m. Ihe amụ ji atọ m bụ na ndị bekee soro oyibo si psychologist, until we understand that na psychologist na-ekwu ma about mental. Mgbe anyị ga-aghọta, o nwere ike ọ dịgo late. Nwaanyị Amerịka gụrụ egwu a na-akpọ Whitney Houston. Ọ sị one moment in time, give me one more chance. Ọ sị na ya lose everything just trying to taste the sweet. That she lost everything trying to taste the sweet. Now she have to pay the price of tasting the sweet. Ihe ụtọ. Ndị Igbo nna nna anyị ha bụ ọkasị akasị, ọkasị mara, ndị mepere nka na ụzụ, ọmụmụ ọzụzụ. Ndị Igbo wepụtara ịzụ nwa psychologically. Psychologist was created by Igbo man. Or Igbo man create psychology. Onye Igbo create ya. Onye Igbo create science and technology. Onye Igbo create ya. Ịchọ ikwere, ịchọ ịhapụ. Ịghọtago? Now all this dream will just blow away in the wind, just like that, because of you want to taste the sweet. All this idea and philosophy and heavy knowledge of life will just blow away because you want to taste the sweet. Ihe chọrọ ịgwa m. Ọ ya ka ị chọrọ ịgwa m? I said no to it. Ajụrụ m ajụ, mụnwa sị mba. Ikwere ikwere onwe gị, mụnwa na onwe m, I said no to it. Ịghọtara? Ị na-ebe akwa, eti mkpu, ka m kọrọ gị akụkọ. Gee ntị ọfụma. Ndị Jewish people nwere history of Jewish people. Egburu 12 million Jewish in Germany. Ugboro one ka ị nụrụ ndị Jews na-eje na Germany je na demonstrate or they want to fight German? How many times? Ndị Jew nwere everything to fight Germany. Why na ndị Jew anaghị fight German? Why?
because ha mana the interest in Germany is enormous. They know it. Why na Jewish people anaghị fight ndị Germany? Ajụjụ ka m na-ajụ unu ndị si ha ama ihe. Ọkwụ niile na-eti na egburu Jewish people 6 million ka ndị gburu ha. Ọkwụ nsọ ndị Germany. Kedu ihe mere ndị Jew anaghị aje meet Germany? Si ha na ha gburu ndị be ha, we must revenge. Why? Ajụjụ ka m na-ajụ unu. I will tell you the fact. Mbosi ọbụla ị mara na life work with mental, your life will begin to change. That means you nwetego direction. Ndị Igbo si na uche bụ akpa, onye ọbụla nye nke. Akpa is a box. Box or padlock. Box means padlock. That means ọ ga-enwe key iji akpọpe. Any padlock kwesịrị inwe key because uche bụ akpa. Akpa ogene, box ogene, padlock. That means only dịrị inwe key eji akpọpe dị akpa. Ajoka akwa life and ngwasịa gị go and verify. Psychologically you are suffering from traumatic disorder. I say it before. Nwanne, you are suffering from traumatic disorder. Let me tell you the fact. Ngwasịa gị go and verify because we deal with the scientific proof here. Practical experiment in this movement remain only practical experiment. Anything na-enweghị practical proof, don't take it. You got to go. Now let me give you the fact and instances. Until ị mara ihe kọsụrụ the war in 67, until ị mara ihe kọsụrụ the ọgụ, onweghị onye n'ime unu na-awụgharị destiny ma ihe kọsụrụ the ọgụ. Kedu ihe kọsụrụ the ọgụ? Because this ọgụ consume you from 67 to today. You don't know, but you imagine this your ọgụ 67 war is the reason why you enweghị airport, enweghị seaport, enweghị any federal development, enweghị any talk in Nigeria. This your ọgụ 67 war, but enwere anything, enwere anybody to hold responsible for it because you marry ha na-akọ. You got to go. Ebidoro m n'isi gwa gị kedu ihe mere na Germany, Jewish people. Kedu ihe mere Jewish people agaghị back to fight Germans? Agwa m asị na Germans gburu Jewish people na. I begin with this. Ngwa agha aka ngosi gị ebe ị ga-ada. Jewish people na-eji eme ọnụ. You follow Jewish people, we are Jewish of Africa. Germany gburu Jewish people 6 million. Ọkwa ihe ha kwuru. Kedu Jewish nwere ngwa ọgụ niile n'ụwa. They have every ngwa ọgụ niile n'ụwa. Kedu ihe mere ha agaghị meet in the German to fight them back? Why? You copy them. Ị na-copy ha. Why na ha fight the German back? Now compare these two words. Na compare yo ngwasịa gị go and analyze. You go no ya dị gị iche ye. In 1967 enwere ọgụ na be anyị na Nigeria ọgụ. There was a war. This ọgụ riri isi ndị mmadụ ndị be anyị. This ọgụ is consuming you today. But imagine no psychological ka na-ekwu maka ya. You are suffering from traumatic disorder. Imagine. And you need a solution. Solution bụ gịnị? Laboratory. Gịnị ka m kpọrọ ya? Laboratory. Ebe a na-eme ikisi ọgwụ wee dilute solution with dilution. You need a solution, psychological solution to dilute this virus running you that will destroy you. This virus will destroy you forever and ever. None of you can tell me what caused the war. In a champion kedu ihe caused ya? Hey, we are Biafrans, we are Biafrans, they are killers. Kedu ihe caused the war? Can you tell me? Gịnị caused the war? Kedu ihe anyị ji wee nụọ dị ọgụ? Why do we lose the war? Why do we fight the war?
common thing. Ihe a bụ simple history should be in school. You don't wait for Nigerian government to tell you how they kill your people in Apụara. Isi ọrụ kwa gị mma. So ị nweghị any way to distribute information to your own children. What happened? Ị nwere information of ozugbo nke ị na-agba ha agba. Gee kill us. Ị na-egosi anyị ụmụazị afọtoro. Hey, they stab them to death. Why do they stab them to death? Why? What happened? What really happened? Ke ihe mere? They stab your children to death. Why do they stab your children to death? What causes the matter? What is the matter cause? No history. Nothing. You just hang on empty, fallacious nonsense and dying. No single development. Because imagine all somebodies you are dealing with n'anya because you don't read. The people ndị mere government, they were people. They go and read. I tell you, I challenge you, go and read. Ndị agha create those countries in Africa. These people were merchandise, organized merchandise professionals. Only them can buy and sell and distribute only their goods. Nobody else, unless you are a member. Go and investigate. They created those entities. You got that? All those people create those entities. So first of us, their interest bụ ụzọ before anything. You got that? Their interest bụ ụzọ before anything. Not you. Nobody knows you are. So you are dealing with somebody's investment. Maybe imagine. Each and all your country is my country. Is my country. Which country? Do you create any country? What country create? The place anyị kpọrọ Biafra 1967 was created by British. Imagine. Eastern region, he created Eastern region. Are you the one who created? He created Eastern region 1967. He created it. No. The same people who created Nigeria created the Eastern region. All those states included is in Eastern region. Ohongi may include there. You did not create it. You did not include it. Now they are your brothers and sisters, according to you. The same people you call enemy, how I created it then? The same people you call enemy created these things. Yeah. Imanila Babangida created the state. Do you know that? IBB, federal capital. Before Lagos become capital, Calabar was a capital. Imagine. After Lagos, Abuja to Abuja. Imagine. All those 60 states were created by somebody. Imagine. So Maria, ihe m na-achọ ịgwa gị bụ na nwanne, life you live is just like a computer. That's why eji wee sị gị, only person who baptize can enter the kingdom of God. Maybe you got ihe kwuru. That's why ndị ụka ji wee sị gị na only people that will see the kingdom of God is the children. Maybe you don't understand. Ndị Igbo ji wee kpọọ ya njọkụ. Njọkụ bụ gịnị? Ife ji ọkụ. To off the light. To off gịnị? The light. Gị gbanyụọ dị ọkụ ibido n'isi. Gbanyụọ dị ọkụ. That's why iji wee fụ na ịta ọnụ aka nne gị. Ị na-anya ọfụma ị ga-afụ na isi aka dị na ngwụsị n'ebe ọ dị. Ịfụ ebe isi aka dị, ọ sị gị isi ngị off the light, isi mbido ngị start afresh. Enwere ihe unu ga-afụ a na-akpọ dati ihe a na nwere isi mpi na-abụ dịka ewu dịka mmadụ nọ anị, o were ofu aka wee nye n'owere nke ọzọ wetuo n'anị. Ndị Igbo ji wee kpọọ ya aka nri. The front and the back, which is science and technology.
because science simple means the instruction of life, the systematic structure or systematic study of natural element. Akaebe systematic structure. Then aka nri bụ gịnị? Technology to apply the information learned from here, which is ordinary and gịnị? Omenani. Ordinary is the information about life, because nani here Baphomet nwanne ijie, thank you very much. N'ala here ka enwere conjoin, ebe a ka a na-akpọ, enwere ndị ụka na-agụ egwu oriri dị asọ, oriri dị asọ, holy ascension, oriri dị asọ, enigwe n'ụwa na-emekọrịta, chukwu na mmadụ abụrụ otu, enigwe n'ụwa joined together on earth. This is ebe anụnwa bụ equinox. Enigwe n'ụwa na-emekọrịta, chukwu na mmadụ abụrụ otu, chukwu na mmadụ bụ ofu n'ụwa. Ndị nọ n'enigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta bịa ma bụrụ otu n'ime mmụọ, ọrụ ebube, ọrụ ịfụnanya. That is why ndị Igbo ji emesara aka, imesa aka ebe anụnwa, ọrụ ebube bụ saraka, ọrụ ịfụnanya, ọwụ ife omimi na Chineke bụ amamihe, ama ya na ihe, ama mụrụ ihe na onwe ya bụ gịnị? Onwe ya bụ ihe ngwa na afọ asị mmadụ, because Amadioha is manifestation of thought, which is a human being na afọ, all the manifestation of thought gị na afọ. Chineke bụ amamihe because onye nwa the creation, chi and eke together, chi mmadụ life and eke the creator. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa emekọta bịa ma bụrụ otu n'ime mmụọ, ọrụ ebube, ọrụ ịfụnanya, ọnwa ife omimi na Chineke bụ amamihe na onwe ya, amamụrụ ihe nọ na earth here, because ọnwụ na ibitisie ihe mesi everything, iwufu dustbin. So na dustbin ahụ iwufuru contain old and new. So earth bụ after the burning of carbon, then the ash of the carbon bụ ihe na-afọ as earth. This is ọnwụ na irisie nni ba n'afọ or digest ya, enyụọ nsị aha contain the food and the chemicals. That is why iweta raw material here like petrol or whatever, you refine ya, iwepụta their soul. Everything here nwere soul, including human being on this earth. So you can refine human being as you refine mineral or metal or whatever. Human being is capable of changing. That's why you were saying na nwa amụrụ ọfụ is God, because it's empty computer. You can feed them with perfect information and they will ascend. It's as simple as ABCD. It's as simple as that. So onye ọbụla na-agwa gị opposite, nwere ihe ọ na-akọ, nna si asị n'ihu gị pụọ, get out from here nwanne. Dibia is a psychologist nwanne. It's all about mental. I can prove it anywhere, anytime. I can tell you perfectly dibia work. I can tell you. Ma ọ bụ na achị iri gị erie because iwe onye nkịtị, but enwere uru ịbara gị nke a na-ediri gị fọ. A na-ediri gị gịnị ka ị nwere? 1 naira 2 naira ka ya abịa na my temple nye m 2 naira 5,000 naira 2,000 naira eji eme gịnị? Kpụtara m ewu, agụọ na agụ, asị ngị na ọkụkọ na agụ. Nna achọrọ m perfect society, achọrọ m ka ị dị happy, achọrọ m ka ị wụrụ mmadụ. I don't want you to cry. Achọrọ m ka ị na-ebe akwa na akpagharị. I don't want you. Nnọkọta nnọọ mmepe shrine ka ị bịa na-enye m ego na-atụrụ m ego, m ji eme gịnị? My problem abụghị ka inye m ego. My problem is for you to be okay. I want you to be good. I want you, ndị ojii na-ebe akwa akpagharị chena ha slave. I want them to see themselves in the mirror and call themselves, yes, we are not. Achọrọ m ya ndị ojii ndị iberibe. Achọrọ m ka ị ma na ndị ojii ma ihe. That's why I tell you these things. Ọ bụrụ because of na enweghị uru ịbara. Enweghị uru ịbara. Ịghọtago? Achọrọ m ka ịbara onwe gị uru. Ba na-awụgharị nwanne, ihe niile ị na-akọ, all 5 minutes message we say here covers all your everything you do out the whole life. Only 5 minutes message surpass ya. If you like, you take them to laboratory, lab will confirm. Because ndị Igbo
mgbe before everything comes out, ndị Igbo nwere na-akpọ iyi ụwa. Ụnụ ama na iyi ụwa ahụ na-ekwu okwu ya ka ndị ọcha ji wee mee laboratory. Ị ma na iyi ụwa laboratory because ị mahụ ya bụ ịzụ ahịa. Gịnị bụ ịzụ ahịa? To go back. Ịzụ ahịa bụ to go back. That means ị mara ihe to go back, ị mara ihe ji omezi ekedo na mfọ nkwụ asị ahịa because you are going back. To go back, ịzụ ahịa bụ to go back. Ahịa turn back, to turn back. Ndị Igbo ji were ekedo na mfọ mee because ọ nwere obido from here, so if you want to go back you must follow here. But ị mara ihe a na-akọ. Ị ghọta ihe a na-akọ na iwe okoko. That's why nji wee gị na nwanne, we must put everything in education. Without that you can understand. Ị gaghị aghọta nwunye, you must practically do them through educational processes so that you can even agaghị akọwara gị the main point. A ga-agwa gị the manual one normal ị ga-eji bara onwe gị uru nwa akara aka because ị gaghị aghọta m the thing. A na-eru ya eru, you cannot understand it. Ihe a ga-agwa gị bụ nke ị ga-eji wee nwee akara aka. Only thing nwere ike ịhapụ na ndụ gị bụ na nwanne enwere ihe a na-asị na whenever the student is ready the master appear. Everybody happens this thing. Everybody nwere this thing. Ọwụ ihe nna gị nwere ka ị ga-enwe, nna gị mụrụ gị nwere ka ị ga-enwe. Nna gị agaghị enwe ọ na-ride in 360 degree ngị nwa narị na 25 or 30 or 40 or 50. No. If nna gị ride on 250, you ride on 250. Ma ọ bụrụ na ime ascend. You got to go. That's why you need to accumulate much more knowledge ị nwere so that your children rise, they will get to that point, you know. Because as their children ha contain the same element. Ma ọ bụ na ha gbasie mbọ ike ka nna ha. You got that? That is the main point. Mana ndị nwere ike ndị mmadụ ahụ ndị mmadụ asị mind your mind you go inside nwanne. Ndị Igbo ma bụ ihe a na-akpọ meditation because n'ọnụ Igbo enwere ihe anyị na-akpọ ịma nzu. Ịghọtago gịnị bụ nzu? Nzu wụ the whole thing, ihe zuru ezu. Ịghọtago nzu complete, to know the whole one, to know the whole. Ịma nzu, to know the whole. Nzu complete. Then nwanne go and look for what is meditation. You come back and tell me what I said now. Gịnị wụ nzuzo? Nzuzo wụ gịnị? Hidden. Nzu ka ihe nzu na-emekwa na nzuzo. To know the hidden. Gịnị wụ gịnị? Thyself. Because nzuzo wụ thyself. Yourself wụ nzuzo. The hidden. Onwe gị wụ nzuzo. Complete. To know the complete. Gịnị onwe gị complete, which is nzu, ịma nzu. To know thyself. That is meditation. Language did not start it as a language. Asụsụ n'onu Igbo, asụsụ means amendment. Ịsụ akwa. Ọ bụrụ language because language is latest created to maka ndị nkịtị na-agụ primary school. If you go to the language, then get it from where? Sumeria. In Sumeria ha anaghị akpọ ya language. You got to go? If language is manifestation of thought, then it's a cuneiform, not a language. It's an icon. Simple as ABC. Give an icon. Icon bụ Amadioha. Simple. Because if you go to computer, see the icon, you represent the manifestation. Because all symbolism. What you were saying now, look at my son, you know how I look like. Because who do I created? You, trees, animals. So the language in Aso becomes Amadioha because it's the manifestation of thought. Or that is how you build. If you understand this thing, you can build any technology. Because thought is manifest. But ime ha no thought that we gonna ọkwa ihe nwere ka ị ga-enye ime gị thought ị ga-eme manifest. Ndị Igbo na-achụ aja. Ịchụ aja bụ akọ, uche, echiche. Gee ntị ka ịnụ ihe m kwuru. Akọ ịkọta, uche bụ akpa, then iche ya eche. Separate them. Ịchụpụgo the aja when you separate it, then you conjoin. Enigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu.
ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta bịa ọma bụrụ otu n'ime mmụọ ifụrụ ya ka isi wee chesie ya wepụta the purified ones, then you can join them, you become the higher man. Ihe ọjọọ na eluigwe anaghị agakọ. Nwanne were bolombolo gbapụ ya mmiri n'ime ọrịa, just like plane. Gbaa ya mmiri ọ daa, ya bụ ihe ọjọọ, ya ihe ọjọọ mere datin o ji wee daa. Ihe ọma ọrịa. It's as simple as ABCD, man. If you carry ihe ọjọọ, you can never ascend. Because your thought to ascension, if you bring all those nonsense in akogeri, your brain can never rise. It can never. Because all the mmadụ ibu arọ. Ibu arọ. I nwere ebe ị na-eje. You just carry heavy load. Nwanne Usain Bolt na-agba ọsọ. Ibu ihe 25 kilo of cement ọ ga-agbanwe ọsọ. Ị mara datin ibu n'isi gị bụ load ka ọ bụ. You do know that. Ị magị na load. Ichekwa na ị na-akpa agwa ị na-art ninja. Nwanne load ka ibu. O nwere ebe ị na-eje with that load. You can only become a meat and food. Ihe ahụ ibu n'isi gị bụ a heavy load. Nwere ike magị. One moment in time, all the whole thing you suffered for just to taste the sweet. You want to have a paradise. And now I go to one before I go to. And I go one before I go to. This world is an empty place. Nobody owns it because it was sent. No onye mana ha amana mara ihe na ị na-aja gị na ha na-ama n'aka. Gị na ha na-ama n'aka. Gị na onye na-ama n'aka ha nwere onye nwe ebe a nwanne. Ihe a fuel ka ị bịara ịgba. Ndị Igbo na-agba nkwụ. Ịgba nkwụ wee gbara fuel. Ịma gị. Nwa ahụ ị na-ama ogi a ka ị na-echenji. Gị a moto ka ị na-echenji. Ịma gị. Ị bịara ịgbara fuel, ndị Igbo ji wee chikpo onye na nwaanyị ịgba nkwụ. Because ị chọrọ ịgbara fuel, nkwụ ka ị na-agbara fuel. Ịgbara fuel iti na moto, ichenji egi a, mụpụ nwa mụrụ ogi a ka ichenjiri. Nwanne, mana itinyekwere gị awa ọgịa 2, ọgịa 3, ọgịa 5. Nwanne itinye gị 5 ị na-awa awa. Itinye gị 2, nwanne moto ga na-agbasoro. Nwa ahụ ị mụrụ inye ha akara aka, nwanne ọgịa 2 ka itiri di ya nwanne. Gịa 2 ka itiri nwanne ịbara na akụkọ. Ịghọtago? Moto ga enweghị ebe ọ na-eje. Ị nwere ike sị wadị na neutral. Ị nwere ike nwa ahụ ị mụrụ sef wuji atakara aka ọ na neutral ka ọ bara. Omume gị na anị is nothing but technology n'oyibo. Because if you study what is technology, go and nwanne you have English. Ma asụọ na Igbo na-anaghị anụ Igbo na-anụghị oyibo. Technology will application of science. Omenani will application of ordinary. Omume gị na anị nwanne gịnị ka onye a na-eme for a living? Gịnị ka ọ na-arụ? Ndị Igbo na-akpọ omeji na arụrụ ọgbachara. Gịnị ka ọ na-arụ? Because arụrụ specific akara aka. That means ị nwere particular subject issue juru. That's why o ji wee sị ọwụ specific. Isoro arụrụ aha na-aga. That means specifics. You got that? Simple. Omejiwu general knowledge, application of science general. But ọwụ na isoro omeji ahụ itinye ihe arụ, ị nwere ike ịrụọ mekanik, ịrụọ oche, ịrụọ nka, at the end of the day 1301. Ewere izieri arụ ka o nwee ike ifocus na particular subject so that ka ọ gara ime obu ya, ka ọ gara ibu ya aka. Because ịma na ụbụrụ gị na compass 20 millions or millions of information a day. Your brain na-aga, nwere ike ịma gị, nwere ike delete. Ndị brain ha na-arụ ọrụ mana this brain passes millions of information a day. So that ka anyị gara ihe hapụ gị naanị iyi, anyị amaghịrị gị arụrụ ebe ahụ. So arụrụ ahụ isorozie, at least brain ga-abịazie concentrate the whole vast of energy in one direction. Mezie gị nwa akara aka pụọ ndụ ụrụ mmadụ soro ibe gị na-eme ihe ha na-eme. So ihe anụ anyị na-eme ebe a is to change the perception of ndị be anyị believe na ije na nke dibia bụ the solution. Dibia is nothing but a psychologist. Inwe psychological problem, you go to dibia. Nobody nwere esi ga-eje na dia. You got to go. Inwe psychological problem, nwanne gaa na nke dibia. Mana mara na those things ị nwere today as dibia na ọ bụrụkwa ihe a na-agwa ka ha na-eme ka ị mara
so mmiri bara na opi ụgbọgụrụ, the system is collapsed, the system collapsed go completely, so we are rebuilding the system. So onye anụnwa na-enweghị knowledge of psychology, dibia na just follow the sound of the language, because o nwere ihe ndị bekee na-akpọ forecast, ịghọtago, fortune teller. Gịnị fortune bụ star bụ gịnị, akara aka. So nwanne, agaghị m, I can never tell you what you can. Ana m ebutu na complete zero ebe ị ga-aghọta ya. Star means akara aka, ịghọtago, simple. Ka ihe wụ star onye a, what is your star? Akara aka. Then that means we are talking about psychology. That means ihe anaghị aga ọfụma kwa eziokwu, iwe je na nke dibia. That means ị nwere mental or psychological problem, because o nwere something na-worry gị n'ime gị. Gịnị bụ ime gị? Ime gị wụ uche gị, in your mind. Ime gị wụ mind gị. You are not sick physically. Ịdị sick physically, ama m na ị ga nọ n'ụlọ ọgwụ ebe dọkịta na-agwọ gị ọrịa. As long as na physical sickness ka ọ bụ, no mental sickness. That's why you go to dibia. Iche na mgbe mmadụ na-eri nri na dustbin bụ mgbe ọ na-aghara. Iche na ọsọ mgbe mmadụ na-eri nri na dustbin ka ọ na-aghara. Nwanne, if you have a mental problem, ọ bụrụ iwu bụ na ị ga na-eri nri na dustbin. Ịghọtago? But ndị be anyị aghọta ha dị ten. Ha chekwa na oge echekwa na-erizi na dustbin o wee wụ na ọ na-aghara. Mba, o nwere sometimes something worrying you, but ịma na that na worry gị memory. Ọ na memory ka ọ dị, because uche bụ akpa, ọ dị na memory. Ịghọtago? Mwugharị anyị na-awụgharị today now, awụgharị everywhere. All psychological problem ka ọ bụ, is mental sickness. Ị nwere ike ịghọta gị, we are mentally ill, need psychological solution. If you remove psychological solution from this thing, you can never have solution to it. Because number one, onweghị any country ọbụla, onweghị, no, you see nobody, there is nobody there. Ịma ịghọta ya akọ, ịfụrụ ndị ji egbe gị na ha, ka ihe gị na ha na gịnị, ka ihe gị na onye agha ji egbe aha na-azụ. Oke nwe akwụ ụzọ enwe akwụ. Ịmana ịdị iberibe, oke nwe akwụ ụzọ enwe akwụ, kedu ihe unu na-azụ? That means you have a mental problem. Ka onye gwara gị na gị nwe that place, you don't have money, you don't own anything here. Hapụ, you are being miseducated. Ka onye gwara gị na ị nwere something here, nwe ihe nwere. You got to go. Now, ọ bụrụ na ị nwere ihe a na-akpọ, gee ntị ọfụma, because ngwasịa gị ịchọ ịba uru ọkwa nchọ ịba hapụ. Number one, for you to form a life, cells, human cells have to come together to form a life. Single cell can never form a life. Oke osisi anaghị eme, ofu osisi anaghị eme ọhịa. You got to go. So all nature security, because form bụ security. Ịchọrọ ihe a na-ekwu security, because ihe anyị na-akpọ country with nothing but security. Ọ bụrụ country, all security to be secured. That's why you put border, that's why you put military, that's why you put police. It's security. So igwe bụ ike, so all igwe ahụ bụ ike gị, but you have to go for the best knowledge, to gather best information, to mastermind your own followers with information, so that they can be stronger, because knowledge is power. No matter how plenty or how many others are, as long as they are foolish people, they are powerless. Foolish people always powerless, no matter what. Jewish people rule 5,000 or 7,000 people, but they rule in the Middle East, everywhere. Even in German they rule, even in America they rule, even in England they rule. There are few people, but ha ghọtara the Igbo cosmology, they follow it. British people understand Igbo cosmology, they follow it. Americans understand Igbo cosmology, they follow it, and they are stronger. All European nations understand Igbo cosmology and they follow it. But these people in Africa, amami ha na-akpọ ha akpọsara bụ ndị Igbo, ha bụrụ ndị Igbo, ndị abụrụ ndị Igbo. All ndị ahụ ndị turn back against the will and wishes of their own ancestors. Na kọrọ nonsense. Nwanne ikwu that nonsense ruo m nso, enwe ihe mmemme ga-azụ aka. Azụ aka ị na-abịa nchọrọ gị pịa, because ụzọ ị na-afọ nwere uru ọbara. Enweghị uru ọbara, because ifuru ụzọ
ịghọta gị ifuru ụzọ nwanne lele ọwụ na ifuru ụzọ enwe nwanne anyị agwago gị something here ma ọ bụrụ na ịwụ mmadụ because ị nwere ike iche na ịwụ mmadụ ewere mmadụ o nwere something anyị reveal goro unu here ma anyị anaghị eji ike akpa okwu afọ ebe e nwere something anyị gwugoro here ọ bụrụ na anyị wụ mmadụ datin ga-eme anyị enweghị ndị ga-aka anyị ike n'ụwa but ịghọtaghị ya the largest population on this earth group of people highest population of group of people on this earth bụ ndị Igbo because ịmaghị na enwe ihe a na-akpọ symbolic knowledge. Ihe a na-ekwu maka symbolic knowledge ọ bụrụ just people created a place and give them salary. Ịma na salary bụ ihe eji ata mmadụ down. To tie people down you pay them salary. Kwụsịgodo ikwu ndị amị na ndị polisi ụgwọ ka ịma ma ị ga-enwe security. Kwụsịgodo ikwu ndị polisi na ndị amị ụgwọ na ndị navy mara ihe ga-eme next. So that salary you give them iji wee tie ha down so that they will defend that even though they know that ihe ha na-eme adịghị right but that salary ha need rie ịzụ ụmụazị kwụọ ụgwọ akwụkwọ rie nri. That's why in all those western nations all the whole land belongs to all government nwe so that enweghị ị ga-enwe so that gị dependizie on government for survival so that ha dịzie gị mee nonsense ije mee because enweghị option imeghe dị nonsense gị na agụụ a na-eme enweghị anị. Ndị Igbo ji wee sị gị ala obi because ndị Igbo ma the consequence wee sị gị ala obi ngị make sure na nwa gị nwere ala obi na ndị make sure na ịrụ ọrụ nwa gị ala obi so that somebody reprove yourself so that somebody cannot reprove you. Because ọ bụrụ na enweghị ala obi mgbe ha ga-abịa ha enye gị option enweghịzi option na ndị bekee enweghị option. They must do whatever government chọrọ ha mee because onwere ihe o nwere ọchị ịgo ụlọ na ọ ga-ego ụlọ mbọsị ọkwụghị ụgwọ ụlọ ndị gọọmenti abakọnarakwa ya dị ụlọ bak o jidekwozi ụgwọ na-enu esef a narị ya dị ụlọ o jide ụgwọ nke ọ kwụrụ akwa na n'iyi ọ maghị jidekwa ụgwọ ọzọ nke ọ kwụrụ akwa ọgwụ anaghị ụlọ ahụ ọ ka na-akwụ mmụọ ụgwọ o nweghị ụlọ o ji ụgwọ. Nna gị debere gị anị debere gị ụlọ debere gị ihe niile ka ihe ị chọrọ empty request ka ihe ị na-achọ. ị nwere anị mmadụ nwere anị na village hapịa gaa na Lagos na-ere pure water enjoy ọ sị gị na opportunity adịghị na Lagos na Igbo. Lagos ahụ ị nọ 20 years how many opportunity gị nwetagoro ịnọ New York? How many opportunity gị nwere Lagos ahụ ọ na Abuja ahụ ịnọ? How many opportunity anọ na Igbo? Ịhapụ 5 plots of land na East nwanne na Lagos ndị Igbo nwere mbụbọ. Every Igbo man is fundamental must have small farm because agụụ na mmadụ ahụhụ nwanne. Agụụ na mmadụ ahụhụ nwanne. Every Igbo man fundamentally must have a small farm. That is what ihe eji mara anyị because nna nna anyị magidere ihe ha ma na agụụ nwere ike ime mmadụ anya isi okotoko. Ha ma na agụụ na-eme mmadụ isi okotoko. Ha wee sị na ala obi is a must. You must leave land for your children is a must fundamentally. Ndị be anya hapụ distance na Abuja with empty handed. Sọsọ akpa ya ka o bu wee na Lagos. Sọ akpa ya ka o buju ugwu Hausa only bag. Oru na Lagos ọ na-akpagharị oru oche ọmụ ala gị nwa ya na-ala ahụ na dustbin under bridge. Ọwụ na anyị dị ndị Igbo dị 5,000 ga Lagos ndị survive runu erughị 1,000 eru 500. Ndị survive eru 500 ndị ọzọ niile ka dị poor ruo taa. 100 years in Lagos no achievement. 100 years in Lagos no achievement. Mmadụ 2 million hapụrụ Igbo land. Only ndị mekirie na that outside Igbo land ahụ erughị 100 out of that 2 million.
ndị ọzọ is just managing. They are just managing life. Ndị niile hapụrụ Igbo land, they are just managing, trying to survive. Ọ ha nwa na-akpọ everyday akpọ dibia, everyday ha nọ na-ekpọ dibia, everyday ha nọ na-ekpọ onwe onye mmanụ because they are suffering from traumatic disorder. Mana ha amaghị no destiny bụ nsogbu ha. Nwanne anyị nwere solution to you because anyị nwawo ndị scientifically discovered ihe wa ọgbanje. We have scientifically discovered it. Anyị discover go ihe bụ ihe ụwa scientifically, practically. No bro, illusion. We are not on that. I actually illusional life. You got to go. We don't want illusory life. We want a practical something that will be beneficiary to you to solve your problem. Because you were in nsogbu. You have a problem. Because in the beginning there was darkness. At the end there will always be darkness because you go back to darkness. So there is a problem and don't deny it. Freedom does not give you nothing because you are not free on earth, because you are programmed to receive. You are just wave. Ma wave mgbe mmiri ebili mmiri bịa, wave ebu ndị Igbo ji wee sị gị rụọ dị agwụ umeji na arụrụ. Mgbe ọbụla rụrụ ndị Igbo na rụrụ tụfọ gịnị ọwụ na ebili mmiri bịa ka ọ ghara iburu gị. As long as you a human being, you are under wave. Mgbe ọbụla ebulu mmiri bịara ọwụ na dị strong o buru gị. This media bụ ebili mmiri. Ndị Igbo ji wee kpọọ ya media ọgaranya, electrical vibration. Ọgaranya, electrical vibration. So ihe ọbụla gara anya very very dangerous, very very dangerous. Otu nwere ike ịghọta ya. Interdisciplinary. Ọ ebe ahụ ka ha si wee rụọ ihe dị iche iche ha na-arụ. Planetary vibration, all those things ndị be anyị nwere n'ọnụ Igbo ha ji were rụsịa technology of today. But to you, you don't even understand your own, talk less of their own. How can you understand what is planet if you don't understand what is planet in your own dialect? It's an English ahị na-asụ n'ịghọtara ya. Ịmaghị ihe bụ planet n'Igbo, you can never ma ihe ọ bụ n'oyibo. Ha pụcha na akpọ ya planet isi ha na-akpọ ịma ihe ọ bụ. Akpọrọ ya planet n'oyibo isoro ha na-akpọ planet. Ajụọ gị gịnị bụ planet, can you define it? Ị ga-akọwa nwunye because ọ ịkọwashiete, understandiate. If you kọwashiete, then you understandiate. You understandiate. But only if you don't kọwashiete, you cannot understandiate. Simple as that. Only mara ihe bụ planet n'Igbo. You can never understand in English. You can only know that the planet is destiny, but you don't understand it because knowledge of education is different. Is specifically made to educate the common man. So the understanding of these things are basics. They are not intellectuals. They are not original. Is just artificially created. You got to go. Or artificially made to educate the common mind. So nke wana onwe gị ịghọta ihe a na-akọ. Njụọ ndị mmadụ gịnị word ha si ọ bụ ụwa. Ma ọ bụrụ na ịghọta ihe bụ ụwa n'Igbo, you cannot understand what is word in English. Never. Ọ bụrụ na ịghọta ihe bụ language in Igbo, you can never understand what is language in English. Never. Si na m gwara gị. Jos ji ire gị gwa ese gị ọnụ. Language bụ gịnị? Asị asụsụ. Gịnị mere o ji wụrụ asụsụ?
ndị Igbo na-akpọ ya asụsụ. Ndị Igbo na-asịkwa ịsụ akwa to clean something. Okwema ịsụ nni to pound jam, ịsụ nni, ịsụ ya, ịsụ ahịhịa to amend the grass. Mmadụ ịsụ nsụ istamara. Then how can this thing be the same thing? Language. What is language in English? Kedu language in English? Language. Achọ ịgwara m ya na Igbo. I don't want Igbo in English. Gịnị, what is language in English? Now you know. Si na ihe m na-agwa gị bụ simple truth and nothing but truth for your own betterment. And because ịba uru i were amamihe ịmụtara na here bara ala Igbo uru. That is why my interest is for you to contribute to develop the land. Because ị gaghị ahụ adị mma polisi, adị mma kọtụma edozisie ịbịarie ori nke arụ arụ. Yes na arụsị anyị bịa so rie mbanụ nwanne, ị ga-eso wee tadị afụfụ katago. Because ọ mụ na gị nyụrụ ihe na-esi. You must contribute to make it better. Nwanne enweghị onye. I can never pity for anybody fighting for freedom. I will never. I can never pity for you because you are a greedy man. You greedy. Nke ị na fight for ọwụ gị nwe ị na-achọ ihe na-awụ nke nwanne gị na onwe gị. Ndị Igbo na-asụ asụ gị na onwe gị, gị na onwe gị so uche bụ akpa onye ọbụla nya nke ya. Work your mind will tell you the truth. A sị na onye ekwe chi ya ekwe. Chi gị ị na-ahụ wee ekwe ntụ. Ị na-anụkwa Igbo? Ị na-anụ Igbo? Onye ekwe chi ya ekwe. Chi gị bụ ekwe ntụ. Pụta ị nwere ike ịmaghị ihe ha na-akọ. Ị naghị ewo na ị na-anụ Igbo, ị ga-anụ Igbo m sụrụ ebe a. Onye ekwe ka ihe ekwe na-eme na onye den ka ihe eme chi na-eme na ekwe. Ndị Igbo na-asị ịlọchi na chi ala ana gị na ekwe anọdịzie. Yes na chi ala ana na ịlọchi na kwunu na emenwe ịlọchi. Ịma gị ndị Igbo na-akpọ ịgọchi. Nwere akpọ ịgọchi na ịgọ mmụọ. Ịgọ ọgọ beji ọwụdachi a ka ndị Igbo na-akpọ ụmụnna dị. Ndị Igbo ji wee sị ụmụnna dị Igbo agha, ụmụnna dị Igbo agha, ụmụnna dị ụmụnna, sorry, ụmụnna dị ụmụnna. Council of Elders ọya bụchi ụmụnna na obi na-arụkọ ọrụ. Ụmụnna na obi na-arụ ọrụ because obi bụ a place, hall to gather. Okay? Obi bụ hall where people gather. Now ọwụ na obi na obi gị, that means obi bụ ebe obi, that means where you live, that means earth. Kedu ihe earth na-arụ? N'Igbo cosmology, earth is where we plant food. That means where we transform, place of transformation, waiting for transformation. Simple as that. That means ofe anụ anyị na-esi, ofe a na-esi a na-eri nri, ofe eji eri nri. That means obi na-esi ofe because ebe a ka anyị na-eri physical food. Isi ofe bụ gịnị? Mgbe ndị ochie ihe ndị Igbo ji eme isi ofe bụ medicine. Onyenwa bụ medicine. Obi bụ onye na-enye medicine. That means obi bụ doctor because ọ ihe ala na-arụ, ala wụ doctor. Ọ doctor nyenwa na-akịọ gị because ọwụ na imesi iberibe anyụọ gị na nsị, ala agwụọ gị ịba. Ala will refine you to push you up, ascend you. Ọwụ na refine ị ga-anọgide here o,
gbagide cycle. Ndị Igbo ji wee sị okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị elu. Ị ga-agbagide cycle until you purify yourself, be ready to leave this place. So obi, because unu nwere obi, ile anya obi bụ ebe ị na-ekpe ekpere n'ekwentị. Obi bụ ebe ị na-ekpe ekpere na obi ka ị na-ekpe ekpere. Ihe ahụ a na-eme n'ụlọ ụka. Ọwụ na iwọchi ya n'ụlọ ụka, ị ga-afụ na enwere mgbe fada na-abịa o weta oriri. That means na obi ka a na-eri oriri. Restaurant bụ gịnị? Restaurant ebe a na-eri nri. Restaurant bụ gịnị n'oyibo? Restaurant, somebody who restore. Restaurant wụ restaurant. N'obi ka a na-eri nri. Onye maka eji wee tinye naranụ nke ya rienu ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Osi otu ahụ kwa ka o si wee mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nye ya ekele na otito n'ime obi. O ndị na-atụ mmanya n'obi, na-awa ọjị n'obi. Naranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụụ dị ebe a ga-eme n'ihu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke ya na ncheta nke m. N'ime obi ka ọ na-eme. That means ọ sị gị na-arụ ya bụ nri. Nara nri na ọ bụ nri ọma, nara nri na ọ bụ nri ọma. Okwu Chineke bụ okwu na-enye ndụ, nara nri na ọ bụ nri ọma. That means ọ na-asị gị na okwu ya bụ nri, food. That means obi were doctor, but all necessarily that you must eat a physical food to be alive. Nwanne na-ekwe ebe a na-ekwu okwu ya, ị ga that place, ị ga-afụ na obi ahụ o nwere ike ekwuo ya ebe ụmụazị agba ọsọ hapụgodị n'okwu nke ahụ. So ihe a na-ekwu obi bụ doctor, ọ bụrụ dibịa. Dibịa bụrụ doctor. Dibịa were psychologist. Dibịa anaghị enye ọgwụ. Onye na-enye ọgwụ bụ obi. Ndị Igbo ji asị obi kerere nke, obi kerere nke. Onwe mgbe ụnụ anụ dibịa kerere nke? Ụnụ anụgo dibịa kerere nke before? Ụnụ anụghara dibịa kerere nke? Ọkwa ihe ụnụ na-aga obi kerere nke, obi kerere nke, obi nwoke ndị amị, obi iwe ọsarụmansị, obi anya ebere ya, obi eji ya egworo ọgwụ, obi owe ụta ị na-eme, obi owe ha rụra. Ụnụ anụghara dibịa gawa nka before, dibịa wọba anya. Ọkwa ihe ụnụ na-anụ obi kerere nke. Why obi kerere nke? Why not dibịa kerere nke? Why not dibịa kerere? Why obi kerere nke? You got that? So dibịa bụ psychologist, obi bụ doctor. That is why in church they make that body of Christ as food. That's why restaurant, because obi means a hall, place of gathering to eat food, spiritual food. Ọkwa na obi gị na-awa ọjị. Ọjị means spiritual food. Ị na-atụ mmanya na obi gị. So nwanne, ọwụ na ịghọtazighị nke a, mazie na isi gị, your brain is empty. Because if you don't understand it, your brain is totally empty. Ka ihe ị na-eme na obi, ị na-awa ọjị. Gịnị bụ ọjị? Ị na-atụ mmanya. Gịnị ka ọ bụ? Gwa spiritual ka ị na-eme dị ya. Ịmaghị na spiritual food ka ị na-eri. Ịmaghị. Obi gị, data obi gị ahụ na na-ekwe nchu gbara agbata obi. Ịmaghị. Obi gị ahụ na-ekwe nchu gbara agbata obi. Ya na chi gị, chi ụwa gị, ya chi ụwa gị. Obi kerere nke, obi kerere nke, obi kerere nke, obi kerere nke, obi nwoke ndị amị, obi kerere nke, obi dị ezigbote mkpa. Because earth bụ obi. Nwanne ịnweta obi gị, ịnweta ala. Ịnweta obi gị the heart, if you remove the h, onye gị earth. If you were the h and n'isi mbido tinye na ngwụsị ya, onye gị earth. Iwepụ the h from back, tinye from the beginning, onye gị heart. Try it. Were the h from the beginning, tinye n'azụ, onye gị earth. Wepụ from the back, tinye na front, onye gị heart. It's as simple as ABCD.
as above so below, as in so without. ịghọtago? So ụmụ ibe Igbo zuru ka emenụ. Akụkọ Igbo abụrụ akụkọ ụmụazị, ọ bụrụ akụkọ illusion. We can lift plane. I can tell you that. Anyị ga-emove plane ọrịa. Bụrụ akụkọ ụmụazị. Anyị nwa ga-emove plane ọrịa. Plane arịa n'elu. Ọkọ mmadụ rụrụ ya ndị mmụọ. Nwanne, you are dealing with dynamic, a dynamic. You are not just dealing with a dynamic. Simple as ABCD. If you understand the law, ịba na moto gị, ịchọ ịma ihe m na-ekwu na baa na moto gị na-agba 200 km, wepụta aka gị n'iro. Ịghọta ihe m na wepụta aka gị n'iro. Baa na moto gị gba just 120, gbaa 120, wepụta aka gị na window. Ị mara ihe na-akpọ a dynamic. Simple. Ọwụ dị ịghọtazie ịzụ ahịa, ịghọta ịzụ ahịa, ịghọta ịzụ ahịa, ghọta a dynamic. Nwanne, you need yours so much. You need is a workshop, no is an experiment. Ịghọta ịzụ ahịa, because asị na ndị Igbo na-azụ ahịa na-achị ọchị. Asị na ndị Igbo na-azụ ahịa ana m achị ọchị. Si ndị a na-azụ ahịa taa, ndị a na-azụ ahịa. Gịnị ka ama m ịzụ ahịa? Ndị Igbo na-azụ ahịa, ha azụ ahịa. Nwanne ụnụ anaghị azụ ahịa. Mara ihe bụ ịzụ ahịa. Ọwụ na ị mara ihe bụ ịzụ ahịa, nwanne, enweghị teknọlọji ga n'owe na-amaghị arụ. Ị na-aja egoro ihe mmadụ rụrụ, tụọ ahịa, ịtụọ ya ọbata ire, ị na-agba ọsọ ahịa. Were distribute, ị na-agba ọsọ ahịa, ịgbara ọsọ, mmadụ ịgba ọsọ ahịa bụ run away from ahịa, to run away from reality. Ihe ị na-eme datịrị ịgba ọsọ ahịa wụ run away from reality. Na ịgbara ahịa ọsọ onye nwana ị na anụ Igbo afọjiri m ya afọji na ịfụrụ ahịa gbapụ ọsọ ọhịa ọwụ na mmadụ onye asị onye na-agba ọsọ ahịa na ọ fụrụ ahịa gbapụ ọsọ onye nwa nwere ihe ọzọ asụrụ m oyibo. Mmadụ ịzụ ahịa bụ to understand this element, use them to create something for himself, then use it to make it right by barter, so that for economic benefit. Ịzụ maka ihe ịzụ to train. Ịzụ wụ training na nwunye nwere scale of, if you understand this, you nwere scale of four element. You have this fundamental scale of four element in azụ ahịa. That means you train them for fundamental element of nature. Ọ ihe ọ na-akọwara gị na ị na-azụ ahịa na nwe ihe ị na-azụ. Gịnị ka ị na-azụ? Ị na-azụ anụmanụ. Nwere ihe ị na-azụ, nwanne, ị na-agba ọsọ ahịa, ịfụrụ ahịa gbapụ ọsọ, si na-azụ ahịa. So ndị anaghị azụ ahịa, nwanne, anyị nidiri new absolute. Onye achọghọ, nwanne, kwapụ ya n'ụzọ, onye abụrụ mmadụ. Absolute new educational level in our land, so that we can see future. Ọwụ na ọ bụrụ ya, nwanne, you will regret, you will remember me. I tell you, as long as life is all about mental, ihe ọ bụla ị na-eme n'ụwa is from your brain. Whether difficulties, whether happiness, everything. The good luck only onye ji key, ji number, the good number. Bad luck onye ji good number. As long as mind remain everything, one, unless you believe this thing, or you will be useless forever and ever. If you don't believe this, you will be useless, because one, there is no magical power here. Everything is magic. Life itself is magic. Either you go in the right direction or you go in the wrong direction, and you know the consequences of wrong direction, and you see them every day by day. Plane mee mistake n'elu, nwanne, ihe na-eche plane aha bụ gịnị? Disaster. Because you are just moving like plane in air. Plane mee one single mistake, nwanne, ya na the next news ị ga-anụ na you won't like it. You won't like the next news of this error made by pilot. Ị nwere ike ịghọta ihe na-akọ.
either you take this thing. If you like, you are a politician, I don't care. If you like a pastor, I don't care. If you like president, I don't care. If you don't take this thing, that we need a new level of education bring by ndị ndozi ọdịnala, because we have the knowledge to give. Onwere ihe I request from you, only to go and learn something that will benefit you, your generation to come. Nothing more, nothing else. We want a better land. All na ime here, you will be a criminal. Mụnwa ga first person that will vote for death penalty for a criminal. I will be the first to vote for death penalty onye ọbụla na-ezu ori. Si gbuo ya straight ahead ka ọnwụ. Because that time isikwa na ị ga-asị na because you had the consequence. Ihe mere ndị Igbo anaghị ana ana Igbo today, not because of Nigeria, it's because of you. Yes na, you are not educated. Ị na-akpa agwa ka anụmanụ. Ifu moto mara mma ọgụọ ga-agụọ, enwere ihe ị na-eme, and you like flashy cars. Nwanne ihe abụrụ iberibe. Onye enweghị uru ọ bara want big ihu ya o buru Mercedes Jeep a na-ere maybe ego one ka m amara m ego na na-ere na Nigeria ka m wee 50 million naira moto. Onye enwe ihe ọ na-arụ, onye na-anya 50 million naira moto enwe ihe ọ na-arụ, but ọ chọrọ nnukwu moto. If you want big houses, house of 20 million, onye enwe ihe ọ na-arụ, ịpụta echi na-asị ngwa ya na Igbo adịghị mma. You have the same mindset politicians, useless and useless. The same mindset youth, useless and useless. The same mindset priest, useless and useless. The same mindset father, useless upon useless. Everybody want money and money and money without any fundamental ideology to create wealth. Then how did this wealth come? Ị na-achọ onye na-egwu wayo, iburu nke onye na-ezu ochi, onye na-atọrọ. Ọwụ na-asị n'ike keta orie, mmadụ ole ka ị ga-egbu? Ọwụ na-asị n'ike keta orie, ndị nwere egbe na Nigeria ahụhụ ndị Igbo. Unu ama na recently na ndị ofe akwụ maka ha si aba Nigeria Army. Do you know? Because that means e nwere secret meeting ha mere. Ọwụ na ige ntị na military na Nigeria military, most people ga-anụ ọnụ ha bụ Yoruba ka ha na-asụ. Ị nwere ike ma reason why, because ha na-ama atụ alụ na nzuzo, ị naghị eso ha atụ dị alụ. E nwere reason why recently ndị ofe akwụ ji wee ju na military. There must be a reason ka ha mụọ ka esi agba egbe. Yes, enwere ike gụnwa na onwe gị ị na-aga ebe ahụ mara ihe a na-eje eme. Ha nwa na-eje amụ ka esi agba egbe to get ready, anything can happen tomorrow. Don't go there, I will not go. If you go there, they will kill you. You die for Nigeria, you die for nothing, you die for Boko Haram. Nonsense. If you move to that place, will lead you forever and ever. Something you learn, learning is very important. Learning is very, because everybody who learning is why to create a brave man. How to create ndị Igbo nwere akpọ mkpọkịtị, atịrị ọgwụ, all those things of martial art eji wee kpọọ ya atịrị ọgwụ, mkpọkịtị mmadụ iri enu mmadụ si ebe ahụ wụọ jọmpụ kwa ụgbadana. ịma ihe ọ bụ mụ lazy people, this lazy, ọ bụrụ kọmputa 20 ọgaina ihe ọchịrị phone 10 ọchịrị laptop 20 withdraw that in ike ụgwọ ka ebele jọm ahịa, ụgwọ oyiri socks, oyiri slippers, titros n'ike, kporo fonu hie were eriri my kọmputa 5 ụnyaa n'onu, laptop 5 ụnyaa n'onu, ejụọ ya ọsịa oyi omen ụgwọ ka ebele jọm ahịa. Mụ ibe mgbu na eziokwu anyị anakwa ana esi ogbe m ụnụ anyị anakwa ana nwere ike nna agụ n'ihe ọdụ nke egwuregwu. Basic structure abụrụkwa ihe eji egwu. Ndị Igbo nyere anyị ọdịnala Igbo as an institution. You got to go? As an institution
nye anyị omenala as education, which is scientific knowledge, institution, philosophical knowledge to understand the nature, to understand the principle of nature. Ndị Igbo give these principles name, they name them, then give them name, so that because you have to classify something so that you can be able to use them. So based on these names they classify, we use them because this name etopeye o juru eju, full, absolute. So you were this name in my foundation, begin to develop them. But they happy common sense it's an automatic made. There is no how you can study this Western education to understand them. Never, unless you begin to educate yourself freely as a free man. Only then you can understand. If you just go to school, igosi ya pụta nwere ihe gara sị na m gwara gị, i chere nwa bekee ga-abịa mesie no education in a foreign country, ha unu sị na ha colonizer unu ha colonizer unu, ha chọrọ ka ha bukọrọ ka they want to take wealth, they want to take minerals, so isi na ha chọrọ this thing, then ha kesiki is just na ha ga-enye gị education that will make you to come and challenge them tomorrow. So your children will become stronger scientists, philosophers, professors, engineers, so that echizi ịghọ to Korea the second bịa na agba ha mmiri ụka n'afọ. How can you manage to think like that? So how can you be so low to think that na as long as ị na-run under this knowledge you can never be somebody? Sị na m gwara gị, enweghị ka ị ga-esi awụ mmadụ, because onye agha tiri datin die enweghị mgbe ọ ga-etinye ya ka iweba asị ka ọ bụ. Ekweghị m nwanne, enwụwa na onwe m asị m na ekweghị m, unless you prove it to me. Agaghị m abịa be gị si be gị na-eri, enweghị m ihe m na-eme. Ọ bụ ngụnwa enyi nna ya wee ri montu o tiri m 200 euro ewe m na-eri nri, next month ozigbo eri 200 ewe m na-eri nri. Ị chọrọ ka m ga-ajegbu ozigbo ma enyi nna si ejikwere m 200 euro ozigbo etinye 200 euro na enweghị m ji eme? Ị chere na m ga-emota? Ọwụzie na ọkụkọ hapụ kpọm o were gị zụọ ọmụ. That is why mgbe ndị be ga na-ekwu they deceive us, ihe iwu a na-ekwe m, ndị a na-ekwu they deceive me, they deceive us, iwu ezigbo iwu a ndị ọwụ ndị aka ihe why ndị a change na afa ha to afa ndị ọzọ, they let them answer Senegal name na why ha ji eze afa Igbo. Iwe ndị a na-ewe m. How can somebody deceive you? Deceive you for what? Ị na-azụ nchọ, ndị Igbo nyere gị ịzụ nchọ, ị na ha afụ ka na-azụ nchọ, ịfụrụ ya eti okwe ri okwe. Ị na-agba bọọlụ, ị na-agba bọọlụ, ị na-akpa mmadụ ebe a na-agba bọọlụ, ime kpa mmadụ ka ihe na-eme datị na-akpa mmadụ. Gịnị ka ị na-eme? Deceive gị na-deceive. Ihe ọ deceive ga na-agba ime a na ọkpa na bọọlụ deceive. Ịma gị ime ka ị na-aga otu a, ime ahụ otu onye ahụ aga otu ibu bọọsụ otu awa, ọ bụ deceive bụ datị. Ịpịa tenis ime ka ị na-apịa ya otu a, ibe ya otu a bọọlụ ahụ aga otu a, ịsọ ka ịsa abụọ tenis, ime dị tenis like this, pịa onye ahụ jee ka ọ kpe ya ọwụ ya na net. Ọhụ deceive bụ datị, ọhụ deceive. So ka ka mmadụ ga-esizi abịazi ọwụzi na education ọwụ ha emedi sentin how na ndị aghọtara m ihe, aghọtazi m mmadụ gbaa game ya, ọ na-asị ọwụ deceive. Nwanne ya awụ deceive, nwanne ya awụ game ka a na-agba, nwe deceive a na-emeba. So biko nụ, aga m eje ka m jee mere ihe ọzọ na oge aga na atụrụ ọmara atụrụ ofe ka ofe n'isi n'ọhịa gaa na gaa rejista nke akawo mbido n'ọdịnal institute, just this the beginning, ebe anyị na-ejetere aka. Gotago the more courses are coming,
You got to go. This is just the beginning, the foundational level. More courses are coming. Scientific, basic scientific, psychological, everything aspect of any rural cultural development. Absolutely. As long as na this world mụ na gị na-ekwu okwu dị concern, ihe anyị need to have the best children on this earth. Best. Not even Harvard can compete, because we can define natural element better and understandable way than Harvard did. So Jesus Christ or Njoku, whatever you want to call them, I don't care, means a child, newborn baby. Because newborn baby is Njoku. That is why ndị ụka ji wee sị gị no only a children ka Jesus Christ chọrọ. Why you have, not me. No only children can see the kingdom of God. Your mind must be as a child. Why you have? Because a child once amụrụ nwa, that nwa ka nwere old memory n'ime ya. You got to go. Nwa every new, go and verify, every new child nwere old memory. Onweghị nonsense of this earth until you begin to feed them with rubbish. Until you begin to feed them with rubbish. So every child is in Njoku. Njoku were child. Njoku were okay. That's why eji wee mụọ Jesus atira na nkata. Eji wee sị na amụọ nwoke si jide ka egbu. Because you must kill it. Ya na egwu kill na awụ Njoku, ife ji ọkụ. Ife ji ọkụ. You got to, because ife ji ọkụ, awụ na ife ji ọkụ nwanne. Awụ na ife ji ọkụ. Ọ ị ga-afụ today ihe ịfụ na be anyị. Awụ na iri ji. Ihe ị ga-afụ bụ ihe ị na-afụ today. Ngiwa wụkọ na okenye must become like a child. That means you shut down every old nonsense. Are born again. Only a born again person can see the kingdom of God. Nothing is lie there. Absolute truth. Ọ bụrụ na amụnwoho gị ọzọ na ikweghị na Amadioha, nwanne nwere ebi na-eje. If you don't believe in Amadioha, you are not going anywhere. Si na m gwara gị. And every person kpọrọ onwe ya onye Igbo, before life will end, which man ọ gaghị end. Every person kpọrọ onwe ya onye Igbo must accept Amadioha. Si na m gwara gị tinye ego gị. O meghe n'izu, o mee n'ọnwa. Onye ọbụla sị na ya wee onye Igbo ma onye Hausa, as long as na o kwere na Igbo, ọ ga-eme accept Amadioha. Because why? Amadioha is only thought manifestation. Chukwu perception. Chineke o memory. You got to go. It's as simple as that. All manifestation of thought, which language you speak, you know, asụsụ ogene to clean. That means Amadioha cleans you. You got to go. Because in the beginning, there was only Agbara. Simple. Agbara ogene, movement, explosion, whatever. Amadioha comes out from the explosion and begin to separate, because or separated from the chaos, begin to create goodwill. And the ones April from Amadioha, you fall back to the chaos. In anokwu ihe ndị bekee kwukwere the same thing, China kwuru the same thing, no bụrụ sọ anyị nwa. In the once there is a chaos, nwanne, if you remove yourself from goodness, you go back to chaos. It's as simple as that. Either good or bad, either you remain with goodness or you fall back to chaos. And ịba na chaos, ịma ihe na-eme itiri na gburugburu, ihe ga-eme itiri na gburugburu. So you must become Njoku to see the kingdom of Amadioha. You must be born again to see the kingdom of Amadioha. Onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, Amadioha remains your God, nothing more, nothing else. You cannot pray in the name of anything apart from Amadioha. You cannot. Ichi echichi bụ ikwe n'ihe otu kwuru. Si na m gwara gị, go and verify. Ichi echichi bụ ikwe n'ihe otu kwuru. Ịghọtago? Onye ọbụla na-echi echichi amara ihe otu kwuru, enwere ihe ị na-akọ. You are just making fool of yourself.
because e nwere ihe otu kwuru. Ịghọtago? Ichi echichi bụ onye kwere n'ihe otu kwuru. Ikwere n'ihe otu kwuru. Ọ bụrụ na ikwere n'ihe otu kwuru, echichi gị is useless. We don't, anyị nwa bụ ndị ndozi ọdịnala don't recognize you. Ọsọ ndị bụ ndị ndozi ọdịnala kwere n'ihe otu kwuru nwere right ị na-aka ịtọ. Ọ ndị kwere n'ihe otu kwuru because aka ịtọ ahụ a na-ana machie ya wute nke ịnọ ihu aka ahụ nwere ihe ọ pụtara. Ikwe n'aka ọdụ datin a na-akpọ ikwe n'aka ọdụ because aka ahụ a na-eme otu awụ ọdụ ebe a minere ọdụ. Ịghọtago? Ọdụ ịma ọdụ onye ahụ a na-eji n'aka disi mkpụrụ aka minere ọdụ. So ikwe n'aka ọdụ ahụ a na-ekwe datin wụ na ikwere n'ihe otu kwuru, ịma ihe otu kwuru, mba, echichi gị kansụl. Echichi gị kansụl olesi ma ị bịara hie na ndozi ọdịnala kwere n'ihe otu kwuru n'ala Igbo na Amerịka ebe ọsọ gị nọdị because ndị Igbo amaala ka ha n'ala ka ha nọ. Amaala anyị nwanwe ụwa ọ ndị Igbo bụ amaala n'ebe aka ha bi n'ala ha nwanwe ala. So that's why ndị Igbo na Amerịka hapụ ndị a na-ekwu slavery ndị ahụ ndị akụkọ ụnyaahụ. Ọ anyị nwa bụ ihe lere foundation of the state. Ịghọtago? So iwu na ikweghị n'ihe otu kwuru, echichi gị valueless. Ije ha nara gị ego chie gị echichi nke a gbasara gị, nobody cares. Ọ gbasara m ọkwa onye osimiri fụrụ okwe ka ọ ga-eri. Onye osimiri fụrụ okwe ka ọ ga-eri. Inye mmadụ ego chie gị echichi ọ gbasa gị. Mana ọ bụrụ na ikweghị n'ihe otu kwuru, iru ebe nnọ eti aka ịtọ ajụọ m gị, ikwere n'ihe otu kwuru? Kedụkwa n'afa nne gị? Kọọ afa nne gị. Ịmaghị afa nne gị. Ịmaghị afa nna gị. Ka ekwena ihe ị na-akọzi. Kedu afa nna gị? Gwa m afa nna gị. Ị ga-agwa m ọ bụrụ na ikwere n'ihe otu kwuru, gwara m afa nna gị. Na ịmaghị afa nna gị isi na ikwere n'ihe otu kwuru? Mba, nwanne, ọ bụghị eziokwu. Ị gaghị m anaghị aka ịtọ. Mba, jide aka ịtọ. Kedu kwere ndị wụ mmadụ ịtọ ahụ a na-ekwu okwu ya ị na-ana ha? Kedu ndị ọha wụ? Gwa m mmadụ ịtọ ahụ ị na ikwere na ofu ukwe na nke ọzọ kwe na nke ọzọ. Kedu ndị ha bụ? Gwa m ndị ọwụ. Ị gaghị agwa m ndị ọwụ. Ngwa jide aka gị. Ịghọtago? Olesi ma ị gwara m ndị ha, ịgwa m ndị ha bụ mmadụ ịtọ ahụ, ịgwa m afa nna gị, gwa m afa nne gị, gwa m afa ndị ọkpara ụnụ. Ọma m na Igbo ebe a na-eje ọkwa nna ikwu ihe nwanne cha n'ụzọ enweghị echichiri nke ahụ egburu onye eriri gị eri. Onye eriri eri ka ịbụ. Onye eriri eri ka ịbụ nwanne. Onye ndidi ka ịbụ. Eriri gị eri nwanne nwee isi oyi. Ịghọtago? Anyị gwa ndị ndozi ọdịnala Igbo ọkwa ihe anyị bịara nwanne, atakwana anyị ụta. Ọkwa